na nnukwu Igbo anyị na-asụkwu Igbo ndị nọ ga-asụ Igbo ka ọ bụ ya asụ Igbo otego asụbara Bekee ọ bụ ya ka anyị sụọ Igbo ka anyị bụ unu ndị anyị bụ aga m eji Igbo wee kwuo okwu taa ọ bụ na ị na-anụ Igbo wenye aka gị elu na-anụ asụsụ Igbo nke ọma maka na Igbo ọtụtụ n'ime anyị bụ ndị Igbo ọ bụ na ị bụrụ onye if you are not an Igbo person and you are here, can I see your hands up? Ị bụrụ onye Igbo mana ị nọ ebe a asụ na afọ ya bụ Ọlụchi afọ ya bụ gịnị biko Alụchi ọ bụ afa ndị Ghana ọ bụ nke ndị Yoruba ọ bụ nke ndị Akwa Ibom ọ bụ nke ndị Igbo anyị ga-eme gịnị anyị ga-asụ Igbo Ọlụchi ị ga-anụ ihe anyị na-ekwu ma ọ bụ aha m bụ Chidi Maazị Chidi Ikenna Amobi abụ onye Ogidi nke dị na Anambra steeti ma bụrụkwa isi ahụrụ kwado okwu n'ụlọ ọrụ Igbo Amaka Productions ndị pụtara ihe n'ịkwalite asụsụ na omenala Igbo site n'ejije egwu ọdịnala edemede nakwa ọtụtụ ihe ndị ọzọ anyị na-anụ ihe m na-ekwu na mbụ ana m ekele ndị a Chukwu Okike abịama nyere amara iguzobe nakwa imepụta ụdị ihe dị otu a maka ịkwalite nakwa ịkpalite mmụọ agụmagụ n'etiti ụmụntakịrị nakwa ụmụ akwụkwọ niile n'obodo anyị taa. Ndị Great Men Builders malitere bụ ihe kwesịrị nṅomi bụrụkwa ihe kwesịrị ka etinyere ya aja n'ugwu iji guzosibe ya ike ka ọ wee bụrụ ihe ga-adị ọkpụtọrọkpụ ihe ga-adị gịnị tata anyị ezuola n'ebe a iji weta ya bụ asọmpi emere n'ịgụ akwụkwọ Bekee akpọrọ Ikem and the Masquerade nakwa ndị otu ya nke Oriakụ Linda Ọnwụsoro aka Nnọdịọgụ chepụtara ma depụtakwa n'isi njedebe bụ na anyị egekwa ntị dịka ọtụtụ ndị nwe ụlọ akwụkwọ nakwa ndị na-elekọta ụlọ akwụkwọ anya si mee ka anyị mara na nkwadebe asọmpi a emeela ka ọtụtụ ụmụ akwụkwọ malite inwe mmasị ịgụ akwụkwọ ndị a nakwa ọtụtụ edemede enyere ha. Anyị bụ ndị Igbo Amaka Productions wee sị na anyị nwere ezigbo mmasị ka anyị na ndị Great Men Builders jikọta aka ọnụ wee malite mepụta ma guzobe ụdị asọmpi a anyị na-eme ebe a taa nke a ga-eme n'ịgụ ọtụtụ akwụkwọ nke edere n'asụsụ anyị bụ Igbo. Asụsụ anyị bụ gịnị? Asụsụ anyị bụ gịnị? Na ọbụbọ na wee kwọba ya bụ mmiri tupu ọ rigota elu. Ịkwalite asụsụ na omenala Igbo agaghị akwụdocha n'uju ma ọ bụrụ na anyị esighị n'ala wee rigote elu. Mkpụrụ anyị chọrọ ịkụnye n'ime ụmụntakịrị dị otu a bụ ka ha mara n'ezie na asụsụ Igbo dị oke mkpa ịmụta ma bụrụkwa ihe ha ga na-asụ na-ataghị eze ahụ. Ọ bụ asụsụ anyị kwesịrị iji mpako na nganga wee na-asụ n'ụlọ anyị mana ebe ọbụla anyị nọ ma ọ bụ ebe ọbụla anyị hụrụ onwe anyị ebe ọbụla anyị hụrụ onye Igbo ibe anyị ma ọ bụ n'obodo a ma ọ bụ n'ala Bekee. Ihe ndị a nakwa ọtụtụ ihe ndị ọzọ mere anyị ji kwekọrịta n'ime onwe anyị wee sị na asọmpi Igbo dịka otu a anyị si eme nke Bekee taa ga-abịa na mmalite akwụkwọ agba nke abụọ n'afọ na-abịa abịa bụ afọ 2018.
afọ 2010 na gịnị? Afọ 2010 na gịnị? Ka ife ọ bụ na bekee? Ka ife ọ bụ na bekee? Bịa kwuwe ya. Ka ife ọ bụ na bekee? Ka ọ bụ na bekee? Ọ danya. Ka onye ma ya afọ 2020. Ngwa bịa. 2018. Ọ nwetara ya? Ka ndị si na nwetara ya? Wenye aka gị elu. Ọ nwee ndị si na ọ dara ya? Ọ bụ na ọ dara, wenye aka gị elu. Ọ dara ya? Ọ nwetara ya? Ọ nwetara ya? Ọ nwetara ya? Akwụkwọ Igbo, ị na-egekwa ntị? Ị na-egekwa ntị? Ị na-egekwa ntị? Akwụkwọ Igbo ndị a ga-agụ n'oge ahụ ga-abụ akwụkwọ akpọrọ aka wee họpụta, nke ndị nwere ezigbo ihe mmụta gbasara otu ụmụntakịrị ga-esi mụta ịgụ nakwa ịghọta akwụkwọ ọbụla ha gụrụ, nakwa akwụkwọ nke na-akụzi ezigbo omenala ndị Igbo nakwa ọtụtụ ndị ọzọ. Na mmechi, ana m eburu m ekele nye ndị great men builders, ọkachasị onye isi ha bụ Maazị Ọham Tiago, onye fọrọ eze ntụta sị na ụmụ akwụkwọ ga-amụtarịrị akwụkwọ maka na mmụta bụ ihe mara mma nke ukwuu, nakwa ndị isi ụlọ akwụkwọ niile nọ n'ebe a tata, anyị na-ekele unu, nakwa ndị si na ngalaba na-elekọta otu esi agụ akwụkwọ nke gọọmenti, nakwa ndị ọrụ ejije nọ n'ebe a, ndị na-agbasa ozi, nakwa ndị ọzọ na-agbasa ozi n'ikuku. Ana m asị na Chukwu okike abịa ma ga-agba anyị niile ume ka anyị ghara inwe nkolopu obi na ịga n'elu ịchịkọba ụdị ihe dị otu a maka ịkụzi nakwa ịkpalite mmụọ ịgụ akwụkwọ n'etiti ndị na-eto eto n'obodo anyị a. Ndewonu ndị be anyị, aka m bụkwa onye nkuru Chidi Dike Amobi esi na Igbo Amaka Production. Ka ndị chọọ ka anyị guzobe nke Igbo n'afọ na-abịa abịa, ọ bụrụ na ị chọọ ya, wenye aka gị elu. Ọ bụrụ na ị nọ ebe a mana ị chọrọ ka anyị kwụsị ịdị na-asụ Igbo n'ala Igbo niile, wenye aka gị elu. Ngwa bịa Igbo n'ala Igbo bịa. Ị chọrọ ka ndị Igbo na-asụ Igbo, ọ bụ ya? Gwa ife iji wee kwuo otu a. Unu ama ife okwu maka na ọ mara asụ Igbo, mana ọ sụ Igbo kịta, ọ wee sị na ọzọ ka a na-asụ Igbo, mana Igbo ka ọ sụkwa kịta. Ka ife ọ sụ kịta na-esere ya ọzọ maka na ọ mara asụ Igbo. Ife ọ sụ bụ French, ọ bụ ya? Ife ọ sụ bụ Swahili, ọ bụ ya? Latin ka ọ na-asụ, ihe ọkwa Latin. Ọkwa Latin ka efu ihe a. Ka efu ihe a. Igbo, iwe chọọ ka a na-asụ Igbo. Mana ị na-asụ Igbo. Ọ na-ewute gị na ịbụ onye Igbo? Otu anyị bụ onye Igbo, ọ na-ewute gị? Nekwa n'anya, nekwa na enwe ife ọ chọrọ ikwu. A sị m ya, otu a ọ bụ onye Igbo, ọ na-ewute ya na ọ bụ onye Igbo? Sie n'ike ka ndị ị na-ekwu. Ị na-enwe nwere na ịbụ onye Igbo? I wee sị chọọ ka a na-asụ Igbo. Ngwa ka anọ na
ịfụ na ọ bụrụ ya bụ ife okwu o nwere ike ọ bụrụ onwe onye gwa ya ọ bụ ya ọ bụ niile ebe a mana ịdịrọ ka a na-asụ Igbo ebe ọbụla ndị Igbo nọ were aka gị elu ịkọwala anyị ife mere na ịchọ ka a na-asụ Igbo ọ bụ na ọ dị mma ka ya bụrụ isi ifere na-ahụ nkịta uche n'oyi ịchọrọ ka a na-asụ Igbo n'ala Igbo ọ bụ ya gwabịa ezigbo mma afa gị ka afa gị afọ ya bụ Nwosu Favour Nwosu bụ afa ndị China na ọ sị na ọ chọrọ ka a na-asụ Igbo gịnị mere iji si na ịchọrọ ka a na-asụ Igbo ebe ọ bụla ndị Igbo nọ ị na-ana ife okwu maka na ndị Boko Haram na-abịa egbu ndị Igbo ọnya bụ ife okwu ọ bụ esi ọzọ ka a na-asụsụ Igbo ka anyị sụbasịa nke ndị Boko Haram ọ bụ gị na-ekwu nke ịchọ ka anyị na-asụ Bekee ka ife anyị agwa na ya asị m sị gị ndo si mkpo ezigbo mmadụ ka were oche ọ bụrụ ya bụ ife okwu ebe ọ bụla ịchọ ka a na-asụ ya ịchọ ka asụsụ Igbo bụrụ asụsụ eji eme mpako ma ọ bụrụ asụsụ eji eme nganga asụsụ ga-abịa ebe ọ bụla ịbata ịsụọ Igbo ndị mmadụ anaghị mara ndị na-asụ Igbo wenye aka gị elu ihe ndị chọka na-asụ Igbo bụ ọ bụ na okwu ya gara na unu ana ife ma o ji chọ ka a na-asụ Igbo unu ana ife okwu na ọ bụ na nwee okwu ị na-ekwu na Bekee ọ bụ na ọfema ga-arụ iwere Igbo gbapụrịta na ozugbo ozugbo ọ bụ ife ya gị na-ekwu ọ bụ na ịma azụ otu ihe si tinye na Bekee ị pịa ya n'Igbo ọ bụ ya a chọrọ onye ọzọ ga-agwa anyị ife o ji chọọ ka a na-asụ Igbo mgbabịa afa gị ịgwa anyị ife mee iji chọọ ka a na-asụ Igbo unu ana ife okwu ọ sị na ife mee o ji chọọ ka a na-asụ Igbo bụ gịnị maka na anyị bụ ndị Igbo ka ife anyị agwụ ya anyị akụli ya aka anyị ga na-asụ Igbo maka na ị mara asụ Igbo mgbakwa ihe mere ịchọ ka a na-asụ Igbo ka aha gị aha m bụ Chia aha m bụ Ike ihe njicha ka anyị na-asụ Igbo bụ maka na anyị bụ ndị Igbo maka ihe njicha ka anyị na-asụ Igbo bụ maka na anyị bụ ndị Igbo oyibo bịara abịa ife a nwatakịrị nke akwụ anya n'ife okwu biko a sị m unu na-ege ntị oge mbụ ọ na ọbara ihe a na-ekwu a sị na ife oji chọọ ka anyị na-asụ Igbo bụ maka na anyị bụ ndị Igbo nke mbụ nke abụọ wee bụrụ maka gịnị na oyibo bịara abịa ọ bịara gịnị maka ihe nke a ewee sị na ọ ga-aṅụ mmanya ka ọ nwụdee obi ya ka ọ wee tinyekwa uche n'Igbo ọ bụ ya kedu afọ na akwụkwọ gị Divine Nursery School Ọba Divine Royal School Ọba okay Divine Knowledge ọma afọ na akwụ ya Divine Knowledge Ọba ihe eji nke a ịpụ n'oche gị ịnwụọ ọba gị na-arụ ị na-etinye uche n'asụsụ Igbo rinna ịnụ mgbajisi ike o daalụ ndị be anyị asụsụ Igbo